Ukraine. Ukraine ọnọdụ m nọrọ gị mma n'ahụ. Ukraine ọnọdụ nọ m gọrọ gị mma n'ahụ. Kama abụla bụ nne di gị nọ nga na-akwa na-agụ anya oyi na-ama m. Ukraine gị ime anya ka ịhụdụ m. Ị ga-eleta m ugbo amịrị ndụ nne di gị ọ mgbe m nwụọla ka ị ga-eleta m Ukraine. Ebe ị na-achọ dị idum aga ụlọ ọgwụ weta fon kọlụ gị kpọla m Sabinus nwa m. O zitere m ego m tụọ m ote m si akpọ nwa m aga ụlọ ọgwụ. Biko ka m yọga ga-emedi m ihe ọzọ ka kpọta gị si gị bịa anyị na gị obiri. Ebe mmadụ ga-anọ n'ụlọ nga mmadụ na-anọdụ ka mma. Kpọọ m nwa m nye m fon kọlụ ka m kwuole m ya gwa ya ka o zitere ebe ego. Ọ mmị mụrụ ya ọnwa m. Nna agaghị anụfe ebe ị nọ. Elee ihe ọwụ dị? Ukraine n'elu, Ukraine n'ala. Ewu mbụ nne dị mmadụ. Ewu dị mbụ. Elee ihe mmadụ agaghị aṅụ mmiri tọgbọrọ gị iko. Ntị gị dị n'ọrụ ya na-afụ gị ka ose. Elee ihe ọwụ? Ukraine akpọrọ gị nwa gị, Ukraine akpọrọ gị. Onye na-asị kpọrọ gị, ịmakwa onye ọwụ dị. Onye awụ di m lụrụ m alụ. Ịma ma o ji ego. Nwa m mụrụ amụ. Nwa m mụrụ amụ di gị nwa m. Nwa m nyere ara aṅụ gaa na buo ya n'afọ ọnwa 9. Nwa m nyegidere ara ọfọ m ya ṅụrụ ara afọ abụọ si tupu ya ajụ ara. 2 years. Nye. Ọ ṅụrụ ana nye. Ime ole ọ ṅụrụla m? Ime afọ ole nwa gị nwoke ha ṅụrụ n'ara ma? Ime afọ ole ọ ṅụrụla ya? Ọ ṅụrụ naanị 2 years. Gị mepe ọnụ ekwu ụka. Ọ ṅụrụ na bifo mụ na ya na-aba alụọ. Ọ ṅụrụla kema ihe dị ka 4-5 years. Tupu mụ na ya alụọ. Anyị alụọla kemgbe. Ọ ṅụrụ aṅụ ya ụtụtụ ehihie abalị mgbe niile ọ ṅụrụ otu ara. Ị nyere mmadụ ara 2 years ya enye gị ọnụ okwu. Ọ ka na-aṅụ ya ma taa ma echi. Ọ ga-aṅụgidekwu n'etiri ya nwụọ. Afọ m aka m ezuru ike. Ịbụghị mbụ nne dị mmadụ. Onye na-akpọ kpọrọ m di gị. Di m ịma m oji ego. Di m ahụ adịghị ya. Hapụ ya aka biko o were ndụ ya mere ihe. Ịwụhụ mbụ. Eleghị mmadụ ga-eji agbafutere gị n'ụlọ a. Nwekwara ihe nwa m nwoke ga-awa ọrịa n'ọrịa ya nụ na nwa ya nne ya ejide ahụ ya hapụ gị ịgbarịta onye ego zitere m otu ọbụla ọzọgodiri ya dịrị. Di ga-ejide ego ma ị nọ nga esi na-eso ọbụla nwere ụdị dayet ịda ha ya na-akpakpọrị nga. Ọkwa ọgụ nọ nga ụgbọ ata ihe ya na-ada nwa nke m n'ọnụ. Ọ gị were nye nne di gị na-ejide ahụ sị m dị ọnwe ihe ọjọọ mee. Di ga-ejide ahụ ma ị nọ nga nwere ụdị ọgọdọ pụtara na wee na-ada echenji. Gị chenji isi taa gị chenji echi wig niile biri uwe ikpuchi ya n'isi. Ihe ụkwụ pụta gị zọọ. Butiki niile nọ n'ụwa na ịbachi gị họọ ndị ọcha gị họọ ndị ojii tili di ga-ejidekwa. Kamgbe onwe ole nwa m jidebere m ese ama m sọ ọ ga-akpọ nwere ka nwa m Sabinus nọ ya ga-aja ese nne. Ụdụ nwa m mụrụ gị gbachie ebe niile mechie kọneshọn m na nwa m. Mmiri igwe ụdụkwa ihe ọjọọ ka m mere sị nwa m lụta nwaanyị o. Onye mụrụ nwa ya ga-alụkwa nwaanyị mụta ụmụ amụta ụmụ. Ọ dịkwa n'ọfọ kwọtọ ọ dị n'akwụkwọ nsọ. Onye si ihe obere tere ya ma ihe a mere gwuru ya ọ ga-eme. Hello? Onye? Mpa? Ọ gịnị? Isi? Ahụ adịghị mma m. Mma ke m. Nne m ọma. Gịnị na-eme ya? Ibugara ya hospital. Ya! Anwụkwa m. Ele otu o si eme? Oyi. Ịgbalịala buru ya gawa hospital. Biko. Ihe mere na the best thing ị ga-eme. Chọọ ka m send arụ na ego biko. Ka m chọọ ụzọ kpọọ di m na. Ka di m fọwọdọrọ m ego. Ka m send anya nụ. Ama akpọ di m kịta. Ama akpọ ya. Ama ebu ụzọ send arụ na 100,000 naira. Ama m onye di m ngwa ha ala ihe ọbụla m gwara onye ọ na-eme. Ọ ga-esendere m ya. Ọ ga-esendere 100,000. Otu ahụ ị gara hospital na-adị mma. Mpụta na ama afọ wụdara gị 100,000 ahụ ịnụ. Ana m abịa ebe ahụ nke kịta. Hai Chineke kwele mgbe mgbere gbaji. Nne ke m ezigbo nne m mụrụ m na mbata biko chere. Ana m abịa.
Abomrobo babalaka kwa. Abomrobo babalaka kwa. Agwazi na nwa mejida orole kenne nwa mejida. Yo gwara nwa m ka ọ na-eme yo gwara ka ọ na-eme ọsụ nwa m chefu nne ya. Ụtarịrị kwa ma obi n'igwe brakwa tile onye si ihe ọma dịkwa ya ma ọ gakwa nwe ihe ọma na ndụ ya ata ma ahụ mụọ nwa kwa aka tiere ọkụkọ akị ndị ọzọ nwekwara nwunye nwa ọ dịkwa ka emuwe iche nne ka gị onye dị mma ibu agụ ụlọ ọgwụ ma nne di gị nọrọ nga nwụọ nne ka gị dị mma izigara 100,000 ma nne di gị nọrọ nga nwụọ nne ka gị nwa m ejide aha mana o rere na nke gị ugbu a di gị awụrụ omere ọra wa amadụ nọ ya eme mmega emege nwụọ mmega emege nwụọ hey Mama? Mama? Leo. Wena otu siri mewo. Mmanụ kwa nga kpọrịa nwere onye ga-atụpụrụ m ọnụ nwere onye ga-enye m ndị nwere onye ga-asị m nne m iriele ọsọkwanụ ka ọ kpọrọ gị gawa ụlọ ọgwụ ndị a kpọọ gị na fon ya sị na ịnọdụ ya fon ga-ada aga nkịta ihe ọsị m na iji ha ahụ anọkwa m gaa ozugbo nne ya mpa ya akpọọ ya mpe ya kpọrọ ya were 100,000 nye ya naanị ya na-abịa esi nga pụọ gwa gị na ka bụ kwụta ewebeda ihe bụra m ọnụ ọgwụgwọ ihe nwa m ga-eleta m onye ga-eleta m Uzola, nne m Uzola ọsọgodị m na-anwụ onwe ha ka m nọrọ nụ na ị na-akpọ m na fon ma ọ ka m kwuore gị m si na agaghị m anụ olu gị nwa m ekwukwere m otu ahụ ekwukwere m ekwu ya sị m na ịnọdụ ya son not available agụ m anọrọ nga aga ịkpọ ya na fon gị na ya na-ekwu si ya nye m ka m kwuore nwa m kama eme ya sị gị na mmịọ lakpuole ma ọ bụ na mmịọ na-ehi ụra ma amụ m anya otu m ọ dị mkpa anwụkwala m oyi amagbuole m nwaanyị mụrụ nwa nọrọzie ka onye na-enwedị nwa enwere nwa ọzọ ị nwere na-abụghị ọsọ m I supposed to take care of you ụmụ a ga-eleta gị nwere enwebeghị m kpọkwa na fon ọsị m na ị na-arahụ ụra mkpọ ọsị m na ị lakpuole mkpọ ọsị m na ị dị oke kedu n'ụdị ụmụ nwaanyị anyị na-alụgasị ugbu a kịta Uzola ka m achọ moto n'aka mkpọrọ gawa ụlọ ọgwụ Uzola nne m What happened? You didn't tell me you'll be coming back home today. And where are you coming from? Must I announce it that I am coming before you know I am coming home? Chimo, I went to... Speak! Sorry. I went to Ma. And Ma... I went to get them drunk. Ma, boy. I'm gonna smile with their home. You went to get drugs from Ma and the Ma, boy. Possibly your mother and your great-grandmother. Because I am sure you did not go to get any drugs for my mother. Okay. Where are the drugs? Hey. Uh-huh. Drugs. Ewo. Drugs. I forgot it. I gave it all to my father. Took a mistake. I made a very big mistake. Eukarya, do you know you are very wicked and heartless? Do you know wickedness run in your vein? How could you allow my mother here to die? And you rushed out to take care of your own mother. The mother to your husband. Without this woman, without this man, there will not be me. I keep telling you, treat her the same way you treat your own parents.
But you value your parents more than my own mother. Why did you suddenly change overnight? No, tell me why. What has she done to you? Has my mother offended you? Has she done anything wrong to you? Or we have to come back instead of you to show her love, you are wicked in her, even on her sick bed. This your mother. This it's okay. What is it, self? Why are you even shouting at me? Eh? Why are you shouting? Be shouting all this while. This your mother is a very cunning woman. She always pretends whenever she sees people around, trying to paint me black so that people will call me a bad woman. Go and ask people, ask all the neighbors. They know I'm a very good woman. I take proper care of her. Eh? This woman is a very wicked woman. If I do any small thing, she should go broadcast me the whole village. Look at how she went upon you don't move around, you still went ahead and called somebody. Send message across to your son. This is the kind of wickedness this woman exhibits. You're here defending her. If I eat, she'll cost me anything I do. Do you know the other day I gave her a phone to talk to you? She refused. She said she won't talk to you. Eh? What have I not done for this woman? If you give her food, she will refuse, she will not eat. The other day I bought her drug. Even this one that she's sick, I bought her drug. She said she will not take. Why are you always blaming me? Blaming me in everything. Nah, nobody should be blaming me. I beg you. Biko. Are you done? Stanley Okori. You go channel your soundtrack. Angelo Okori. You don't want to do anything that will practically affect you. Are you done? Just listen to yourself. No, Gigodon we're going to Nulu. A young, beautiful woman like you, treating your mother-in-law the way you are treating her, and you expect your own daughters-in-law to treat you well in the nearest future. Are you not being wicked? This is wickedness. Immediately you heard about your mother's illness. Piam! Ego am on account again. Piam! Your husband's phone can be reachable immediately. No, why didn't you call me? Why didn't you call me? How many times can we go again? Yeah, mom phone can go there. For past 2 weeks, I've been begging you, let me talk to my mother. You will tell me either she's sleeping, or she's gone out, or keep on lying. And I know it that you were lying against my mother. If not that somebody called me to come back home, that my mother is very, very down. Fortunately, you never know I was coming. Oh yes. Stay a little while and take care of her. While she gets better, then you come back to the city. Or we hold you. Or we let we hold you. When you can do it, or we hold you. Must it always be your people, your parents, your father, your brother, your sister? And I've been doing everything possibly to make them happy. Only one person in my life that you can take care of is this woman here. You deny her every damn thing. You told her I was sick. I was locked up in the prison. I was in the desert. I was swallowed by Jonah in the river of fish. Immediately they called you about your mother's illness. Pam! Give people 100,000 apple, 200,000 apple. You went and buy drugs. Are you not wicked? No, what is wrong with you? That's law of karma. The law of gravity. You cannot run away from it. If you know the way you want people to treat you, equally treat others the same way. Don't always take it personal. You, what's any other person? Even on sick bed, even if she's calling, even if she's disturbing you, even if she's doing anything, consider that she is a mother to your husband, your own mother. You owe her every damn thing. You owe her your care. Game up. Onye ọbụla na-ebi ndụ n'ụwa kwesịrị na-ebi ndụ na-echete maka echi. Gị kwenu gị chụọ onwe gị ajụjụ sị ihe a m na-eme onye a ememe ya ọ ga-adị m mma. Aka ejiri tụnyere onye ọzọ ka a ga-eji atụnyere gị. Na mmaga onye arụrụ ala. Mmaga ihe aka orugide wee rugbo mpa gị. Ịma nwaanyị onye arụrụ ala. Onye ilega anya na onye arụrụ ala cunning woman. Ị nwere otu ọnwụla gị na omele ka ọ na-achị nwụ nketa nke echi. Ịpụ na ya were ọnụ ya agụ egwu ebe ahụ agwa gị na ọnwa anya na-agụ egwu ị gaghị ekwe. You will never believe pretender. Otu aka o si ịṅụrana ị na-aṅụ ara. Otu isi rugo arụ ala ugbo di gị. Otu ana ka edi m nwụga ọ na-afụzi gị ofu n'obi. Lekwanye m agwa gị. Ọ bụrụ na ọ wụ maka ara
ka ijiri chọrọ igburu m nne m mmiri anatala gị n'ahụ gburu ana gị mmiri osimiri uhie ya taa gị n'ahụ. What is it sef? A na-ekwu nke ikwuru gị na-ekwu ọzọ. O jiri gbuo nna gị gbuo nne gị. Nna gị ihe ahụ ọrịa ọwụ ndụ. No, ịpụta ụgba gị kwesị nna gị na ọrịa ndụ ugbu a. Onye na-aga ikuku a na-ebu ya na nna gị ọrịa ndụ. And you are happy. Nwoke, you better wake up from your dream and stop acting stupidly. Nonsense. Come on, get out of my face. Because of your mother. Now come, Maggie. That's why you're asking me to get out of your face. I will get out. You will still come back to beg me. How I wish I would come back and beg you. But I will never, because I did not offend you. I'm only telling you the truth. The truth is bitter and it must be told. When you are acting foolish, I have to put you in the right sense. What is wrong with you? I will come back to beg you because you are maltreating a woman that is old enough to be a mother to your husband. She is your mother. Treat her right. That is what I'm saying. You can do whatever you like. I don't care. People will go into people's family. Anybody you meet, they treat them well. She didn't do anything. I remembered her begging me to marry you. And at the end, what you have to pay her back is maltreating her, even on her sick bed. What nonsense! I am her only child. I am the only child she has. And you becomes her daughter. Your mother-in-law, how will see unwanted peace? You don't want anybody from me to come around. No. Come like a guy, no. Thank God you have children. I pray very soon all of them will grow old and get married. Your daughters-in-law will treat you the same way you treated my mother. He must hear that nonsense. And to all of you who is watching this short clip, it might look like a drama. You might see it as a comedy. But I want this message to sink into every man and woman that is watching this clip. I'm not trying to paint words. We're not trying to bring it to your notice that maybe you are not doing well. All of us are doing well. But to whom it might concern, you know yourself. You know all the areas you are not doing well. You know what I'm saying. You know if you are doing it well or not. Our message here is for you to take correction and then start treating people around you. Not only your mother-in-law, not only your father-in-law, not only your immediate family, but everybody that comes around you. The same way you want people to treat you, also treat others. Because what goes around, comes around. In families, anywhere you are being married to, make sure you are a peacemaker. Carry the whole body around. But instead of them to kill you, maybe some people or some families, they will still paint you black. My dear, do the right thing and then leave the rest for God. As this message sink into your life and as you apply it in your daily living, may the peace of the Almighty God be restored in your family, in your marriages, and everywhere in our society. In Jesus' name we have prayed. Amen. If you have not subscribed to our channel on YouTube, rush now and subscribe to Chief Imo's Comedy on YouTube. Then follow my fan page on Facebook, Anokute Longinus and fans. As you do so, Ngozi ga-abụ nke gị. Sure, sir.